Ka anyị kpere Chineke. N'afa Nna na mmụọ nsọ, eze onye nwe na Chineke, anyị ekele gị Olisa bi n'eluigwe, ọbara na-akpọ n'ala. Ụmụ gị ndị bi na Wales agbakọtala bụ ndị Igbo n'ụbọchị taa iji kelee gị maka na idoro anyị bido na ọnwa mbụ n'arọ ruo n'ọnwa ikpeazụ. Anyị na-asị ka ekele niile dịrị gị n'ebe ọ dị ukwuu. Anyị nwere mmemme anyị na-eme n'ụbọchị taa tinye n'ọbaka gị, na-arịọ gị dibịa bụrụ ụzọ bụrụ n'isi oche, bere anyị azụ, chekwaba anyị ka anyị bịara bịa n'udo. Mgbe anyị ga-ala, anyị lakwazịa n'udo na-enweghị nsogbu ọbụla. Ihe anyị ga-eri, ihe anyị ga-aṅụ, ọ gaghị agwa anyị isi ka o ji asa anyị afọ. Ndị na-ese ego bisie ọ na-agụ ka ha gba ịbụa. Nna biko, bifo anyị na-esi ebe ala taa ka anyị ebe ka anyị gba ịbụa pụta. Ndị na-achọkwanụ ọrụ ọ ga-abụ ha rụọ enweta akwụkwọ obodo dịka COS. Nna dị nsọ, ka ebe a gbara ụkwụ tata bụrụ ebe mmepe ụzọ nyere ndị ọ dị otu a n'aha Jizọs. Ndị na-agụ akwụkwọ, onye nwe na Chineke mee ka akwụkwọ ha bịara ego ka a gụta ya n'udo n'aha Jizọs. Ego anyị bịara ịkpata n'obodo a ka anyị kpata ya n'udo. Ọ na-abụ ebe ọbụla ndị Igbo batara ọdịiche na-adị. Anyị ndị Igbo batago, anyị na-asị gị Nna dị nsọ mgbe e mee ihe ịrịba ama n'ebe anyị nọ dịka isi eme ebe ọbụla ndị Igbo nọ. Anyị ji bụrụ ndị eji eme ọnụ, bụrụ ndị a na-eṅomi eṅomi, bụrụ ndị ọ na-agụ agụụ ka ndị ọzọ na-agụ ndị ọzọ agụ ka dị ka anyị. Anyị na-arịọ gị chekwaba anyị, ọbara bụ onye abịagbukwana ya mgbe ọ ga-alakwanụ ihe ndị a na ihe ndị ọzọ a chetara na kwuo ma anyị depụta okwu ka anyị dọrọ kpere ndị ga-eme anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Use your right hand. This is not Western ceremony.